nwoke nwere aṅụrị ụnyaahụ na nwunye ya mụrụ ejima ka ọ gaa ugwu Hausa batazịa wee jekwuru nke n'ugwu ezu wee gbuo nwoke papa ejima wee chọta na mmụọ. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ndị ọnụ ụtụ akụgbuola otu onye ọkpọ ụgbọala. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwata bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Ndị ọnụ ụtụ Produce bụ ndị ama dịka Produce Task Force ewerela aka wee kụgbuo otu nwoke bụ onye aka ọrụ ya bụ ịkpọ ụgbọala. Nke a mere n'obodo Amansi nke nọ n'ime okpuru ọchịchị Ezeagụ nke steeti Enugu n'okporo ụzọ awara awara si Enugu wee gawa Anambra. Dị ka anyị siri hụ site n'ọtụtụ ihe onyonyo nke ndị njem bụ ndị tọrọ atọ na ya bụ ụzọ zitere anyị. Ọtụtụ ndị na-arụ ọrụ ịkpọ ụgbọala bụ ndị ama dịka commercial drivers ewerela ụgbọala ha wee kwuchie ebe niile na ya bụ ụzọ wee sị na jebe jebe agaghị adị, nke laba alaba ga-adị na ya bụ ụzọ wee ruo mgbe gọvanọ na-achị ya bụ steeti Enugu bụ gọvanọ Peter Mba bịara ma tinye ọnụ na ya bụ okwu. Dị ka ha siri kwuo, ya bụ nwoke bụ onye nke egburu egbu bụ onye nwunye ya ka mụchara ejima mkpụrụ ụbọchị ole na ole gara aga. A sịla na Solex si kama lere onyonyo ya. Na-emekịta ahụ na bandịrị Anambra na Enugu between Amansi and Ugwu Oba. She's morning, but Adabanya Anambra, Adabanya Enugu. Ọ bụrụ na ndị Produce kụrụ draiva iwe kụgbuo wee nwụọ, ndị nnukwu moto wee blọkụ ụzọ kwesịrị na ha agaghị esi ebe a wee pụọ until gọvanọ Enugu steeti abịa adreesị the issue. So nke ahụ nke na-eme n'Ugwu Ọba, ya mere n'Ugwu Ọba isi briji ezu saịdị Ugwu Ọba, ndị mmadụ adabanye ha adaba Anambra adaba Enugu. Since ụtụtụ ndị mmadụ stop up here. Ya bụ ihe na-eme na Amansi tata, na-eme n'Ugwu Ọba, sorry, n'isi briji Amansi na saịdị Ugwu Ọba, ka ndị ntu a na-akpọ ndị ntu ndị Produce ji mgbanwe okugbuo draiva na-anwa ọ na-anwa na ndị ya nke dị n'Oko Youth. Nke elele Oko Youth ọ draiva ka ha kụgburu, gịnị na-ese si weta ego draiva gbana ya weta 3,000 naira asị n'ozu tupu ị mara ihe na-eme aba draiva ọgụ hụrụ mma ma n'ọnụ ọ gbuo onye a ọ nwụọ. Osisi morning moto anaghị abanye Anambra, anaghị abanye Enugu, ndị mmadụ stranded. Ofe na-eme na Nigeria today. onye mụ enyemaka ka onye
onye mara ya ọ ga-akpọ ka ọ kpọọ ihe adịgote ụbọchị mgbe ọbụla si ugwu ọba ma ndị si esi ya bata ugwu ọba na-eme mpụ ka etinye ya ọnụ. Ụgbara ga-esi dị na nwoke mmụọ n'ike. Nwoke nwere aṅụrị ụnyaahụ na nwunye ya mụrụ ejima ka ọ gaa ugwu Awụsa batazịa wee jekwuru nke n'ugwu ezu wee gbuo nwoke papa ejima wee si ụta na mmụọ. Ọ dịkwa egwu, ọ dị egwu. Chukwu nyekwara anyị aka mazụkwa ebe a na-eje civilian ka zikwa ndị military njọ. Civilian bụzikwa mkpa akụgbu mmadụ n'ụzọ. Awazụkwa ndị military ka awazụkwa ndị military, awazụkwa force, ndị force ka a na-aya, awazụkwa civilians ka a na-ayazi. Enya ogologo eji ugwu ọba niile chite ugbo ezu onye chizie ọka oluo na amansi olite ụlọ ụkwụ gbago agụ ngwụ gbago ugwu ọba. Otu a ka ọ dị onye ji ukwu onye si oji oluo n'ugbo ezu olituo na-agụ ngwụ ụlọ ụkwụ okrọsụ amansi banye moto jee ebe ọ na-eje olukwa n'abalị ya. Ihe na-eme na ụzọ kwụzọ tọgbọ moto pakịchara aka ndị n'aka ekpe na-eche ka gọvanọ bịa tupu ebu moto n'ụzọ. Daalụ. See, look at me. You have a glass. So good, one. They are coming more and more from up. They are coming more and more from up. But bless you with the gentle. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala ka nkwukwa na uche m nke nji bụrụ mmadụ. Ọkwa unu hụrụ ihe a na-abụ ndị a na-arụrụ gọọmenti ọrụ, ụfọdụ oge ndị na-arụ ọrụ uwe ojii, ụfọdụ oge ndị agha obodo nakwanụ ndị ọrụ nchekwa ndị ọzọ dị iche iche na-abụ ha gbuo mmadụ. Ndị gọọmenti kwuo nnọọ ya bụ okwu mkpụrụ ụbọchị ole na ole onye ọbụla elefee ya anya, onye gburu mmadụ ahapụkwa ya ọ na-akpagharịrị onwe ya makwanụ ntaramahụhụ a ga-enye ya ama mbụ ntaramahụhụ kwesịrị ihe o mere. Ya bụ ihe jọrọ ezigbo njọ. Ya bụ ihe emewela na ọ bụghịzi naanị ndị bụ egbe ka a na-ayazi. Ụdị ihe a mebugoro nke anyị wetakwara unu akụkọ ya ebe a bụ nke mere na obodo Ngọkpaala nke nọ na steeti Imo ọ dịka n'ọnwa Juun makwanụ ọnwa Eprel, ọnwa ole na ole gara aga, ebe otu onye na-anatara ndị uwe ojii ka ndị agha obodo Naijiria ndị na-akwụ n'ụzọ, otu onye na-abụghị otu onye n'ime ha, otu onye bụ onye nkịtị na-enyere ha aka anata ndị ụgbọala ego. Na ya bụ onye na-enyere ha aka anata ndị ụgbọala ego ji mma wee sụọ onye ugwu dịka ha na-alụ ọgụ. Kedu ihe butekwara ya bụ ihe? Ego aka na-anatakwa anata. Ndị nke a aka ndị uwe ojii ma aka ndị ọrụ nchekwa anọghịzi ya nọọzi ndị task force, ndị ọnụ ụtụ, mana ha na-arụ gọọmenti ọrụ. Ka elewe n'anya ka anyị mara ka ya bụ aka na-achị steeti Enugu bụ gọvanọ Peter Mba ya na ndị gọọmenti ya ka ha ga-esi eme ya bụ okwu. Ọ wee bụrụ maka ya, gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ị marala n'etu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị etu si hụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Ọkwa ọzọ dị oke mkpa nke sị ka anyị wetakwara unu ụmụnne m bụ maka otu ahịa ahụ nke anyị burula ugboro wee wuchie na peji a na chanel a, bụ maka akụrụngwa kaburetọ ahụ bụ nke a na-etinye n'igwe ọkụ na-enye ọkụ bụ jenaretọ, ka ya bụ igwe ọkụ kwụsị ịṅụ mmanụ petrol bụ fuel, kama ka e werezie ikuku mmụọ eji esi ihe bụ cooking gas wee sụwazie ya bụ jenaretọ. Okay, the game changer is working now. Like as we said, this is the mechanic, this is the engineer that fixed my own. It didn't even take him much time. Just 5 minutes, he has done the job.
and this is the gas. Now it's working. You can see it. The gas is steaming now. Change it. Ọtụtụ ndị mmadụ bụ ndị zụrụla ya bụ ihe na-akpọ m oge ọbụla ma na-ezitere m ozi ekele na-asị m Solex daalụ maka ime ka anyị mata maka nke a. O wee bụrụ maka ya, ndị na-ere ya bụ ihe si na ya bụ ahịa nke batara ga-agwụkwa n'oge na-adịghị anya. Mwesị ka m bịa chetakwara unu ụmụnne m maka onye ọbụla nke ya bụ ihe ka dị ozigbo mkpa ịgba mbọ ka ị kpọtụrụ ha n'akara ekwentị nke na-ahụ n'iru ihe onyonyo a ugbu a ka ị mara otu ị ga-esi enweta nke gị tupu akọrọ gị akụkọ na ya bụ ahịa agwụla. Daalụkwa gị onye na-eso eburu ya esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụ ma Igbo ndị nwe m, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.